ka Nzuko tata kenekwe regent anyị bụ eze ama in absentia onye ma na anyị nọ ebe a taa Chineke mee ka anyị zukọ taa o nwere ka obodo si wee daa anyị ncha ma n'onwe ka obodo dị ife anyị nọ n'ime ya dịka Third World War ka a na-anọ agha ka a na-anọ ife maka onye ghọta ya ọfụma so na ọ bụrụ obere ife na-eme n'oge a tata na Nigeria a na-eni chief of staff to the president emigefo anọ ife anụnwa anyị na-ekwu ka a si dunaba ya o wee bụrụ ya na ya bụ ife eje ime na si na mgbago wee na-agbadata anyị na-ekene Chineke n'ọkailu anyị aka anụrọ onwego onye o ji n'ọba anyị Chineke ama ekwe ka onwe onye ọ ya enweta n'afa Jizọs oge a bụ oge na-eke ife olili onyinye dị iche iche ma ego ma nni ma rice o nwere ife ada ekefọ efrofu nke musacha ama m na nke na onwego ndị eke bugoro wee ka na-ekekwa and etu a ka e ya ekegide Chineke ga-eme ka enwee afọ ọma na afọ ofufo ndị ya na-ewepụta a na-eke ya ka agụụ wee ghara ịgụgbu mmadụ because ka a ghara ịrapụ nke a na-ekwukwube ife ọzọ anyị ncha bụ ndị nọchite anya ụmụnna dị iche iche na ọba bụ be anyị abụ m onye ọba site na ma Chineke nọrụfụ ọba na-eje ozi and na ife anyị na-ekwu bụ na ọ ya adụla ọba mma ọbịbịa m bịa ebe a ofu n'ime ife nji wee bịa taa abụrụ maka ife a na-eke kama na ife a bụ oghere iji wee kpee anyị ncha dịka ndị ọba ikpekọta ekpele maka anyị nwa nọ n'ụlọ na ụmụnne anyị nọ ebe dị iche iche anyị na fa na-ekwu na fon fa na-agwa ebe n'ebe na-egbugasị ebe fa nọ mana Chineke ya nọnyelufe ebe a fa nọgasị na ife anyị na-anụ bụ na ntị ka anyị ya na-anụ ya na ọ ma elu anyị arụ n'afa Jizọs anwee ife ngụ na Facebook few minutes tupu m pụtaba asị na onye a na-ede maka ọnwụ chief of staff ọ sị na ofu ife politicians ya amụta site n'ọnwụ onye anụnwa nwa enigolu fụta bụ that there is nowhere better than home. Nowhere is better than home. Because ọpụpụ ka ọpụ wee jee bute ọya wee nata wee gbuo ya and the medical facilities adịrị enough na Nigeria. There is nowhere better than home. I bring it down to Oba. I need ndị Oba, and we will need to acknowledge that Oba is our last boss stop. There is nowhere better than Oba. And we will need to ọdị mkpa na anyị ncha jikọ aka ọnụ wee chọọ adịm na mma na ọganiru nke Oba na ụmụnna dị iche iche. Ụmụnna anyị niile ndị ọbụla lue onye ọbụla gbasibe mbọ ike ka echiche na okwu ọnụ anyị niile bụrụ etu Oba ya esi wee mee gịnị dị mma anyị lichaa ife a niile a na-eke let it not stop there ka nwanne na nwanne nwee ezigbo mmekọrịta anyị na-eche echiche maka agamniru be anyị etu Oba ya esi wee kawanye mma mụ ife ndị a gasịa after COVID-19 after coronavirus everything. How will Oba become better? It is very, very important. Ndị ụmụnna niile, anyị nọ afụ ebe a bikonu. Ọ ya nwa bụ ife tọkarịsị m ụtọ na mbi ebe a taa. It's an opportunity for us to encourage ourselves to think about the progress of our place from the grassroots. From the grassroots. Chineke gọzie Oba ọfụma. Mana anyị ejirigo ngọzie Chineke gọzie anyị wee onwe ka isi jiri egwu otherwise na anyị nwee nọọfụ ya eme na agụụ gogodo ụwa niile na o kwesịrị ka agụụ gụọ ndị Oba ekulo ose mgbọ ugbo ede ugbo ukolo
ngwọ fancha niile elulu ọ bụ na fancha na ọkada etu o si wee dụ ya nyafụ mgbe gboo mgbe anyị na-etolite ọ bụ na ọkada etu a kịta o nwekwa onye ọba agụụ ya na-agụ ofu ayịyọ nchọ ka nyọ bụ ọ bụ na onwe ebe ọ ka fọ ebe ugbo na mgbọ na-ekwulo na ose a ka fọdụ si kabazie arụrụ ya ka ọ fọdụ ya ka fọdụzie ka ọ ya bụ onwe onye agụụ gụọ alụ ọfụlụ ụdị ya oyibo na-emepụta onye agbadaba ebe a oyilu nika ilu singlet ọba ebe a onye a ya afụrịla ife oli wee si ebe a agbagotakwa maọbụ ọ na-agbagote ọfụ ife oyi eli ma ọ nata. Amen. So ụmụnne m ayịyọ bụ ka Chineke mee ka anyị chebe echiche maka agamniru be anyị etu ọ ga-esi dụla anyị mma. Ekpere anyị kịta anụnwa bụ maka onwe anyị na maka ụmụnne anyị. We have come to pray for Oba. Give us an opportunity to pray for Oba. Praise the Lord. Hallelujah. So enwezi ife ọzọ m na-ekwu. The only other thing m na-etinye bụ ego ofu ebe na Bible anyị ekpe ekpere abụọma 133 na-ekwu maka mmekọrịta nke ụmụnne. I will just read it and we pray. Abụọma 133. How good and pleasant it is when brothers live together in unity. It is like precious oil poured on the head, running down on the beard, running down on Aaron's beard, down upon the collar of his robes. It's as if the dew of Hermon were falling on Mount Zion, for there the Lord bestows his blessings, even life forevermore. Neko sidi mako sidi ụtọ bụ mbikọ nke ụmụnne ọ bụ na ibikọ n'otu n'ọdị ka ebe igiligi si n'isi wee lue n'ọnụ uwe mwụda n'ebe a na-enwe ịdị n'otu n'ebe a ka Chineke nye ngọzi ya iwu. Finally, tupu anyị kpee ekpere ka anyị mara amalụ ndị isi bịa gasị iketa oke a na onwekwa ndị ebutela ife a o nwegasị ndị anyị niile nọ ebe a ka mma ka mmadụ ọbụla ya libuli ebuba n'ụlọ ọ bụrụzie maka ya na ndị imebie ndị ezinụlọ ya onye ọbụla malụ ndị ekwesịghị inye ife a mee gịnị ọ bụrụ ngọzi mana mmadụ ọbụla buluru ala ya rapụ ndị ekwesịghị inye ebuba ya n'ụlọ anyị mana ogbu opi na-eme gịnị na-eficha ọnụ mana ya agba mbọ nyegodi ya ndị ekwesịghị inye tupu gị nwa efichabazie ọnụ na efi na-azọcha ọka na ada eme gịnị ada ekechi ya ọnụ so ihe agbalili mbọ nye asa oke nyekwa asatọ oke ka ngọzi wee zuo oke mana mmadụ bubara anya were anya ukwu wee sie ọ ya bụ na ọbụbụ ọnụ esi Chineke ekwena ka ọ dị otu a n'afa Jizọs ka ikpele Chineke. Oba is for Jesus, Oba is for Jesus. The angels are singing, Oba is for Jesus. Oba is for Jesus, Oba is for Jesus. The angels are singing, Oba is for Jesus. Oba bụ nke Jesus, Oba bụ nke Jesus. The Mose na Mose, Oba bụ nke Jesus. Oba bụ nke Jesus, Oba bụ nke Jesus. The Mose na Mose, Oba bụ nke Jesus. Oba bụ nke Jesus, Oba bụ nke Jesus. The Mose na Mose, Oba bụ nke Jesus. Oba bụ nke Jesus. The Mose na Mose, Oba bụ nke Jesus. Oba bụ nke Jesus. Oba bụ nke Jesus. The Mose na Mose, Oba bụ nke Jesus.
Please, I will know by Umunna di iche si kabaru na-ekpesi ekpere ike n'oge a. O si ejikwa na ikpọku Chineke nna Chineke ọkpa Chineke mmụọ nsọ wee egwu ngwa ka ikpelu nu Chineke. Bunite na obi unu. Achọ nke ikene Chineke ekene na ome ka ebulu onye ọba. Onye ọbụla kene Chineke ekene. Onye na-eke ebulu onye ọba. Nossa pua nossa kene Chineke onye mee ka eburu onye ọba ekene dịrị gị Chineke n'afa Jizọs. Achọ nke ikene Chineke ekene maka ụmụnne anyị nọ n'akụkụ ụwa dị iche iche onefara bụrụ ndị ọba nọ n'ebe dị iche iche malite n'isi eze amaala bụ regent nke ọba onye na-anọrọ n'ụlọ kịta wee rue n'isi ụmụnne anyị ndị ọzọ nọ n'ebe dị iche iche kene Chineke n'isi fa n'ofu n'ofu kene anyị mee n'afa Jizọs. Achọrọ m ka ihe Chineke nọ ga-ewere ọnọdụ si Chineke ya bịa were ọnọdụ n'isi ụmụnna gị. Ọnọdụ na ụmụnna gị ọ ga-anọ n'ọba niile ngwa open your mouth. Jizọs bịa were ọnọdụ. Anyị na-ayọ gị Jizọs. Anyị na-ayọ Jizọs. Anyị na-ayọ eze nwa. Anyị na-ayọ eze Jizọs ka ọ bata. Ka ọ bata. Anyị na-ayọ Jizọs. Anyị na-ayọ onye nwa. Anyị na-ayọ eze Jizọs ka ọ bata. N'afa Jizọs. Eze Jizọs anyị zukọ dịka ụmụnne wee na-ayọ gị ka ịbata n'ụmụnna anyị dị iche iche. Ụmụnna niile dị n'ọba Jizọs bịa were isi oche na ya ka ebo iteghete nke ọba bụrụ ebe Jizọs na-achị eze. N'afa Jizọs. Jizọs ife ọbụla na-ewere ọnọdụ gị n'ime ogbe niile n'ime ụmụnna niile ka ewezuga ife dị otu a ka gị nwa wee chịa achịa. N'afa Jizọs. Achọ nke ikpe ekpere megide ọya bụ coronavirus. Ụmụnne anyị ndị nọ n'ebe dị iche iche ome enwetafa. Anyị nwa nọ n'ụlọ ome enweta anyị. Open your mouth and pray. Ekpere n'afa Jizọs. N'afa Chineke nna. Anyị na-ajụ ọya n'isi ụmụ ọba niile. N'isi ụmụ ọba niile. N'isi ụmụ ọba niile. N'isi ụmụ ọba niile. N'afa Jizọs. Onye nwe anyị n'isi ụmụ afọ ọba niile ma nwoke ma nwaanyị ma nwatakịrị ma okenye. Ọya ajọ ọya anụnwa na-egbu ka ọkụkọ agaghị enweta mmadụ ọbụla n'ime ụmụ afọ ọba. N'afa Jizọs. Kafara n'obodo oyibo kafara nọ n'ụlọ ma ndị nọ n'ugwu ma ndị nọ na ndịda ka ebube Chineke jee lụfe ozi ka ebube Chineke nụọ alụfe ọgụ. Anyanwụ ama etigbufa n'ehife ọnwa ama etigbufa n'abalị. Ọjọọ ya ama enweta nwoke ọma enweta nwata ọma enweta nwaanyị ọma enweta onye ukwu ọma enweta onye nta. Ndị ọba niile ga na-eje na-ana n'afa Jizọs. Achọ nke ikpe ekpere maka n'isi ụmụnne anyị ndị na-eweta ego ndị na-ebute ife olili ndị na-eweta onyinye dị iche iche. Ife eji ama mma ma akọfa. Onye wetacha ọ ga-enweta ngọzi. Ngwa kpee ya na ekpere meghe ọnụ gị kpee ya. Wee ka ọ daa akụna nafa onye bụ ike a ga-ekwu ife dị mma. Anyị ekpee n'afa Jizọs. Onye nwe anyị
obodo ọba bụ obodo iji ọkpụkpụ mmadụ ndị kpata ego, ndị gụọ akwụkwọ, ndị nwee connection, ndị nọ n'ọrụ oyibo, ndị nọ n'afịa wee gọzi. Anyị na-ekpe ekpere n'isi fa niile, ndị na-eweta ego, ndị na-ebute ife olili, ndị na-eweta ọgwụ, ngwa ọgwụ, medical assistance, medical aid, every one of them kafara bụ nke onye na-eweta. Kwụghachi mmadụ ọbụla nwee nke o weta mmaji kwuru mmaji n'afa Jizọs. Gọzie onye na-enye enye, gọzie onye na-analụ analụ, gọzie onye na-eli eli, gọzie onye na-esi esi n'afa Jizọs. Nke o weta ga-aba n'akpa, ga-aba n'akpa, nke weta ga-aba n'afọ, ga-aba n'afọ. Fancha ọ ga-ewetala anyị ịma mma. Ebe ọ bụ na afọ onye ọba, ajụọ ya kedu onye ebe ọ bụ, ọ sị na ya bụ onye ọba na ife ọma dị n'ọba. Onye nwe anyị na-ekpuchite ọba n'ime ọbara Jizọs. Anyị na-arala ọba tinye gị n'aka. Agụ na-eche mba ka ị bụ, ife ọbụla etinye gị bụ agụ n'aka, onye ilu adị elu ya arụ. Anyị na-ekpe ekpere maka ọdịnihu nke obodo abụọ ọba. After COVID-19, we shall march forward. Ị ga-etinye n'obi anyị na mmụọ anyị ife anyị ga-eme ka anyị wee gawanye n'iru. Take control, be with Ezamal wherever he is, because we are sure he is thinking of home and he will be wishing to be home. Anyị na-ayọ gị ka mgbe ọ ga-anata ka ọ nata n'udo. Ndị ọba niile onye na-apụ ka ọ na-abata n'udo. Take your place. Umunna niile, we bless you. Anyị na-aranye ụmụnna niile n'aka gị bụ Chineke. We did not come here in flesh and blood. We came by the power of the Spirit. Therefore, Lord, for this opportunity, we want to hand over back to you one more time. By the reason of the anointing, let every yoke be broken. So, Abba, we hand you over to God the Father. We hand you over to God the Son. We hand you over to God the Holy Spirit. Let every knee bow. Ikpere niile gbuo n'ala ka iredu nkwupụta na Jizọs bụ eze na-achị n'ọba. Kafara bụ ike nke alụsị, okwu alụsị, okwu mmụọ ọbụla na-esitere na-agba ike Chineke nna Ọkpara na Mmụọ Nsọ mgba. Na-ekpere ifi anụnwa anyị na-ekpufa nchi iru naanị. So that Jesus will take over ọba. N'ụtụtụ, n'ehihie, n'abalị. Onye agha na nwanne ya. Onye agha na nwanne ya. Father, thank you. It shall be well with all of us. Anyị kpee nke a n'afa nke nna na nke Ọkpara na nke Mmụọ Nsọ. Onye nwe anyị nọnyere unu. Ka anyị kwara Jizọs aka. Praise the Lord. Hallelujah. Una afugo n'ife men akwado. Ebe Chineke na-anọrọ ife ameme. Ma Chineke nọ here wee na-emela anyị. Otu agwụ na nke echisiri na ọba onwe echi na Enugu. Ọ sị na ndị ga-ata ọjị ezuru na-ada awa. Nke na ọ bụ na ọ nọ ndị werego nke ba bụkwa ndị gbazi nwa and we are very grateful to you and we are very grateful to God. Ojudo, oh, kiss I don't know again. You want to go, you want to bound. Okay, because thank you very much. May God continue to foster your ministry in Jesus' name. Thank you very much. Because what I want to kind of one by one.